nwayọyọyọ ọ bụ ukwu oke ikpe ọmụma nwayọyọyọ ụtụlụ egwu ka ọ bụ nwayọyọyọ egwu na ka ndị na-ekwu okwu nwayọyọyọ anaghị agwa ya ebe a nọrọtụ ya nwayọyọyọ ya bụ ije na onye nwe onwe ya nwayọyọyọ bịa ga-echi eze na onye ọzọ nwayọyọyọ ọ bụ ịtụnye isusu ka ọ bụ nwayọyọyọ na ndị ka na-ebute aja mkpagbu nwayọyọyọ abụka n'ebe ndị mụrụ ya siri bịa o nwayọyọyọ ya bụrụ ọgụ na-eri n'ise o ụmụ igbo na nnukwu ji na-akarị ịrụ n'ọkụ nwayọyọyọ na-ekiridusi ibe ya edina nwayọyọyọ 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 onye mkwụkwụdị obi abụọ nwayọyọyọ nwayọyọyọ Why